Kọmishọna Anambra Steeti na-ahụkwa maka ezi ọnọdụ ahụike Dr. Afam Obidike na-ekwu na ọchịchị Soludo bụ nke pụtara ihe ịkwalitekwazi ọdịmma ndị okenye n'ime steeti a. O kwupụtara nke mgbe a gbapere otu abụghị nke gọọmenti nwe ya bụ NGO akpọrọ First Best Domiciliary Home Care World in Awka. Dr. Obidike kwuru na ọchịchị Soludo dị njikere ya na otu dị iche iche ijikọ aka n'ọrụ maka ịhụ na enwere ezi nleta wee nye ndị okenye. Joseph Ebuocha ga-akọtọpụ akụkọ a. Ya bụ kọmishọna na-ahụ maka ahụike kọwara na gọọmenti Anambra steeti nwere ebe edebara aha maka ndị niile bụ ndị megoro okenye na steeti a, ma gbakwunye na ọ na-aga n'iru ịhụ na ewepụtara ụzọ kacha mma iji na-ahụ na a na-eneta ha anya maka arụike. Onye ji ọkwa Director nke Care Services nke ya bụ otu NGO na Nigeria bụ Apostle Ekenemba kọwara na akaọrụ ya bụ otu bụ ihe ga-eweta ụsịsa nye ọchịchị obi ọtụtụ mmadụ bụ ndị ọ na-amasị ịhụ na enwere etu kacha mma a ga-eji na-eneta ndị ha nwere bụ ndị megoro okenye anya, n'ịga n'iru hụ na ọrụ ya bụ otu bụ nke a kwalitere ma bụrụkwa nke emere ka ọ gbasaa rutu ọtụtụ ndị mmadụ ndị ọzọ na steeti a, ka ọ na-eto inwe mmetụta ọchịchị gọvanọ Soludo na-enwe n'ebe ọ gbasatara ọnọdụ arụike ọkachasị nke ndị nọ n'oke mkpa, kwere nkwa ndonye ukwu ya bụ otu iji hụ na ebumnuche gọvanọ Soludo na amụma arụike bụ nke emejupụtara. Ọ kpọrọ oku ka ndị mmadụ na-abagide amụma iji na-ahụ na ha na-enete ndị megoro okenye anya na steeti a ma kọwaa ha dịka ndị ka dị mkpa nye otuto obodo. Na mbụ n'okwu ya, onye isi oche na ya bụ mmemme bụ Architect Mike Nwafọ nọrọ kwagharịrị na ndụ anaghị eto oke ogologo n'ala Nigeria, bụ nke ọ kọwara na anaghị agbachapụrụ ndị megoro okenye anya ma bụrụ ndị ọ kọwara na ha ka nwere ntụnye bara uru ha ga-atụnye maka otito obodo. Ya bụ mmemme bụ nke eze ọdịnala obodo Awka bụ Obigipsi Nwosu, nke onye nọchitere anya ya bụ Chief Mike Onwuaso, onye eze ọdịnala obodo Nọfịa bụ Igwe Daniel Obele, nke onye nọchitere anya ya bụ Maazị Isaac Agamba, eze ọdịnala obodo Ifitedunu bụ Igwe Dọkịnta Emeka Iluụnọ, nakwa onye isi oche ndị otu ọrụ nta akụkọ na Anambra steeti bụ Dọkịnta Odogwu Emeka Odogwu bịara, bụ nke a nọ n'ime ya nyawa achịcha iji gosi na eguzobego ya bụ otu nnọrọ onwe. Site n'Awka, abụ Joseph Ebuocha maka akụkọ ụwa ABS.